DJ, did you start music? Or off it entirely? N'obodo Malaysia n'akụkụ nke Puchong na Giant na Shop Mexicana onye nwe anyị agbakọọla iwe ekele gị n'ihi na kemgbe afọ a bidoro ụbọchị nke izizi nke Jenụwarị tupu ugbu awa afọ ekeresimesi Jehova ị na-echewe anyị ị na-ekpuchite anyị n'ọpụpụ anyị na mbata anyị Na ife niile nke anyị na-eme na azụmahịa anyị, ma ndị na-aga akwụkwọ, ma ndị na-azụ ahịa, ma ndị na-akwụ ụgbọala ma ụgbọelu, onye nwe anyị ị na-echekwa onye ọbụla dịka o si masị ya. Ewe na-asị jikwa maka mkpa anyị mara na iwe anyị dị iche iche wee na-emere anyị ka esi chọọ nara otuto n'aha Jizọs. Ife niile bụ ife anyị ga-akpa n'ebe a, atụmatụ niile nke anyị ga-atụ ya were ihe ọma were ya kwado anyị bulie anyị elu n'aha Jizọs. Ka anyị na-ewerekwa Chineke ezinụlọ anyị ebe ọbụla ha nọ, ha nọ Malaysia, Thailand, Indonesia, Hong Kong, Afrịka, Naijiria, ala Igbo, onye nwe anyị biko ka obi aṅụrị a ka anyị na-enwe ka o rute ha n'aha Jizọs. Ife ọbụla bụ ife a na-eri ha na-eri eri, onye nwe anyị ego ga-adị n'ihi na anyị ga-eri ya. Ọ gị ga-enye anyị ego anyị egori ya wee mee ka ezinụlọ anyị niile na ndị ọya anyị niile na ndị nkwere ọma anyị bụrụ ndị ga-eso anyị mụrụ ya n'afọ Krismas n'aha Jizọs. Ekwe anyị Jehova bido anyị bido mgbe anyị ga-akwụsị Jehova, ọ bụghị ịkwụsị ka anyị pụọ n'iru n'ọkwa ka idu anyị ebe ọzọ ka anyị ga-eje. Onye nwe anyị lekwa taa, mmechi afọ abụghị mmechi ndụ, mmechi afọ abụghị mmechi ego, mmechi afọ abụkwana mmechi azụmahịa, ọ bụrụkwana mmechi afọ nsogbu ebido, n'ihi na ka anyị ga-emechikwa afọ afọ na-agakọ anyị na afọ ga na-aga. Anyị wee na-asị gị dịka anyị ga-asị ka anyị mechie nọọ nkwekọrịta, n'ihi na esi na afọ ndụ na ebe okwu onye ma mmadụ igwe ọnụ nkwekọrịta n'afọ gị n'ihi na onyere anyị agbakọ ebe a anyị karịrị ofu onye karịa abụọ. Onye nwe anyị makwara ndị mmụọ ozi karịrị anyị ebe anyị nọ wee na-asị biko ha nye anyị onye ọbụla n'isi n'isi mmụọ ozi nke ga na-edu ya, oduru ya oduru ya ebe ọ ga-enweta ihe ọ ga-eri, oduru ya oduru ya ebe ọ ga-enweta ihe ọ na-achọ, oduru ya oduru ya ebe ọ ga-enweta ma nke ọ dịghị achọ mgbe ihe ọma, wee mee ka ụwa niile wee mara na anyị wabụ ndị Igbo ndị ezigbo mmadụ, anyị abụrụ ndị ọjọọ, anyị abụrụ ndị ọjọọ, anyị bụ ndị ezigbo mmadụ. And n'ala Igbo Chineke afaghị ka anyị na-akpọ anyị adịghị ma ndị na-ekpe arụsị nwe ha mechaa ha were ọjị were elu akpọ ọbasi bi n'elu, ọwụ mbụ n'elu, ọ Chineke bi n'elu. Wee na-asị gị Jehova, ebe ọ bụ na anyị akwanyegoro ugwu, onye nwe anyị kwanyere anyị ugwu n'aha Jizọs. Onye nwe akwụkwọ, onye enwe ha akwụkwọ, iru anyị bụ akwụkwọ anyị nwere, nke ndị ndị ọzọ niile bụ fotokọpị. Anyị nwere akwụkwọ niile anyị nwere iru otu anyị rum dị akwụkwọ m obi dum jee ebe ọbụla. Onye nwe anyị na-asị gị lekwa obodo a na-enye anyị atụpụrụ nye gị 1 month, atụpụrụ nye gị 6 months, atụpụrụ nye gị 12 months. Onye nwe anyị dị permanent residence. Ihe ọbụla anyị kwete anyị achọghị maka oge esi n'ihi na anyị ma na isi ọ na anyị kwete ha n'oge emezu anyị bụwa akwụkwọ Humphrey kwete n'ihi na anyị permanent resident. So Chineke nye anyị ya, nye anyị ya, nye anyị ya n'afọ Jizọs. Mgbe ka anyị bido Chineke soro anyị bido mgbe anyị akwụsị dara otuto n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Let the ceremony begin. Opening prayer was said by Daosa at 7 p.m. on the dot, and the last minute was read by the secretary, and observation by Gallo was amended regarding invalid and valid members residing in Malaysia. Commander moved motion for adoption of the minutes at 7:20 p.m. The president advised members that while they endeavor to save back home in Nigeria, they should realize that it is better for them to think of their validity and endeavor to validate their stay here in Malaysia, which should be of more priority to them here in Malaysia than saving for homecoming without making sure that their visa and stay here is validated. Yes. He also talked more about our end of year party, and IK, Alaji, and Meskana has been contracted to make provisions for varieties of food that will be served on that day, which is presently today. He also informed the members of Sammy's problems on ground, and within few hours of the issue reaching, the information reaching to us, the union were able to get accurate updates, and a delegate was assigned to look into the case and situation, which the union will work on towards his release. Commander suggested to the House that when emergency contribution meeting is called on, members that are unable to attend and contribute, it should be compulsory that their failure to attend and contribute should be looked into by the House, and their record as unpaid debt should be registered in our records. The Vice President answered him that in our next general meeting, issues of such will be looked into and worked on. Mr. Meskana officially invited the union for his wedding coming up on the 5th of January 2017 at Enugu, Nigeria. He offered a bottle of Chivas to the union and officially invited everyone. The wedding registration was read by the secretary and prayers on the drinks was said by Idahosa, while it was open for the general house to drink. Closing prayers was said by Amara, and the meeting came to an end at 7:55 p.m. On that day, our general monthly dues realized for the meeting that day was 1,650. So I go down back to our opening account balance previously. We're having 8,051 ringgit. No, we're having 8,000. Let me go back to the last previous one. We're having 8,051 ringgit 01 cent. So our expenditure input from 29th of that October into the November down to December now, we are having for our monthly dues on 29th of October to November was 3,050 ringgit. When you total to 8,051 ringgit, that will give us 11,100 ringgit. Expenditures as follows: camera for 600 ringgit, which we all are aware about, for 200 ringgit, OC soft loan for 1,005, and then the last year meeting at 7 food, which was the last meeting we had, for 700 ringgit and 3,500 ringgit. And then we make a minus from 11,100 ringgit minus 3,500 ringgit. It brings us to a balance of 7,600 ringgit, not at present right now, which is 7,600 ringgit. And then from 7,600 ringgit, we have more expenditures as follows, which is from that date till present. We have 100 ringgit for SMS top-up, which brings it down to 7,500 ringgit. And then we have our account balance was closed at 7,500 ringgit for that day. But before that day, we had 100 ringgit for fuel and tow for the delegates to go work on Sammy's case, which is 100. And then the ESCO expenditure meeting was for 400, which brought down the balance to a total of 7,000 ringgit as at that day. Then we come down to our next expenditures. From 7,000 ringgit, we have expenditures as follows now. Our food for three companies which we contracted, we paid IK for 650 ringgit, Alaji for 1,000 ringgit, and Meskana for 1,100 ringgit, which brings us to a total of 2,700, which brings us to a total expenditure for the three of them at 2,750 ringgit minus drinks for today. Because at the end of the day, we will know what the total of the drink will be, and then in our next general meeting, we'll have to forward it over. Then our last EXCO meeting, food and drinks, was a total of 360 ringgit, which from 7,000 ringgit, expenditure below 2,750 ringgit plus 360 ringgit, is bringing us down to 3,110 ringgit. And then for our opening balance of 7,000 ringgit, we minus 3,110 ringgit. At present, our close balance from last time to our open balance for today in the IUM course is 3,890 ringgit. Ibo bueno? Yeah. Bueno. Where's your? 500,000. Last meeting. Last meeting. So what is our so what is our amount and compulsory. Onye na-eme itu ọ bụ ịbịa that day, ọ dị n'ugbo o ji echi, mgbe ọbụla o ji ego kilie ya as record ya. Ya na ịbụ onye nwe okwu, asị mee donation, onye na-emere that day, ọ bụla ọkụkọ. Onye na-eji ego that day, ọ bụla nwụrụ ihe ọ ga-ana. Ka ọ dị compulsory asị every member enwe ego, onye nwe okwu, ọ bụla 50-50 ringgit ma 100 ringgit ka na-atụ, onye ọbụla amara na ejide taata ya ji ụgbọ dị ụlọ adịghị ụlọ. Onye si ọbụla ogbu a si ego ole dị ụlọ adịghị ụlọ esi na kpamisi. Ama na akwụ ụgwọ na-asa masị ube ya. Onye ime ya sị na ejidọ ebu erisi akwụkwọ pụta ya na-asị ejidọ ọbụla nke ọmụmụ nke atụrụ aja. Ndị Igbo ekele m unu. Ihe a bụ end of the year celebration. Time meeting a kwesịrị bụ 4 o'clock. Onye ọbụla bụ ihe na-akụ by now. But whatever happened, ihe a bụ end of the year. Anyị try to go this year. Uche onye ọbụla adị ya. Since 1 year now, ama m ụdị problem Igbo Union sọpụrụ n'obodo a gbasara ndị Igbo. Ọ bụ eziokwu na anyị ncha niile na enwere ka anyị si wee nọrọ whatever. But n'agbanyeghị otu anyị si wee nọrọ, mbọ niile anyị gbara this year bụ ịdị sure that na ebe ọbụla ị nọ, egwu ha na ndị Igbo bi na Malaysia. Ma ndị obodo enweghị idea na enwere ndị a na-akpọ ndị Igbo. That is the major thing Igbo Union mere achieve this year. Ịbịa ha nọ na this country a na-akpọ Malaysia, ikwu ha na even most of the information I na-enweta na ma mana obi eke or whatever. Ndị eke ga-eji ọnụ ha jụọ gị ma Igbo onye Igbo. So Igbo Union mere something achieve this year. Celebration anyị na-eme ihe anyị ji eme ya like this wụ anyị eje ha na nnukwu hall kpọwa yiri akwa gbaga gbago gbana agbana atọ. Anyị register bụ Igbo Union. And we just anyị chọrọ ikwe ka anyị ha slow and steady anyị bi n'obodo a. Unu furu gị ekpere ekpere na anyị ekpe ekpere ka enye anyị permanent residence, which means our spirit nabatara na we have to be productive n'obodo a. Ọwụ ibiri n'obodo ịnọte ya aka anwụrịta gị oge ajụwazie gị ka onye uru ị bara n'obodo ibiri ya. So now ihe gbasara all our life, enweghị onye bịara obodo anyị ga-asị na ofe ya zuru ya nri. Ma enwere akwụkwọ enweghị akwụkwọ okwu akwụkwọ a ekwukwere m ya na another meeting a ga-akọgide akụkọ asụrasị na na ụfọdụ na-asị bịara n'obodo a ga-akọgide akụkọ enwere akwụkwọ enweghị akwụkwọ were bie. But mara na the level a na-abata 2017 now. Okay, tomorrow na ndị Yoruba na launch their OBU na Malaysia here. So anyị ọbụ ndị Igbo ịnụ nọ na-eme ote na na egwu ka anyị Igbo mara na other race na-agba mbọ ka a mara na ha nọ. We already started. All we need is just more effort. I may upgrade. Problem niile anyị solved this year. We thank God for that. Onye ọbụla na-afụ balance a na-enwe na ego niile e nwetara this year nakwara na problem ndị Igbo n'obodo a. Anọnya ka eji bido Igbo Union. Before today, all from minute ago, Sami nwere problem. Sami na anọ ya obodo a, but o nwere problem. I jere ebe ekwuru ya jewe clan. Immediately I nwetara the information. Igbo Union sendịrị mmadụ. Anyị ejego clan 7 times. 7 times. Ọ na 7 times now in 7 days. Anyị na-eji okwu ya. Anyị na-eji okwu ya. Megide meeting ma onye onye ji okwu and everything. Sami ya nọ ebe a today. okwu ya mgbe ọ fụziri onye ese ka ọ na-ajụzi ọwụ Igbo Union ahụ ha na nwere problem a na-agbazi ya na ha na-abịa sis mgbe ọ pụtaziri na ọ na-ekwu na mmadụ nwe ha na problem na Igbo Union kpọ ha n'okwu ọ ya pụta ịma na ihe a na-ekwu ihe a na-akpọ onye na-enwebe problem onye na-enwebe problem feel on ọfụma ọ gaghị agwata otu obodo asa wụọ. But one thing is certain, one thing is certain. This year niile ihe ọbụla problem niile anyị gwara nọsọ ọbụla n'obodo a afọ m Igbo Union ka anyị nyere onwe ya aka but enweghị sentiment ga-anọ na ya Ogbuefi na-ekwu ịmara nwanne gị mara your friend ọ ya abụ eru echi ọ na-afụ olu si nyere ya aka ọ nọghọ n'Igbo Union akpụrụ Ogbuefi na a na-ekwu ya openly because contact anyị na-ebiudu ihe niile anyị na-ebiudu ka anyị were savụ onwe anyị ọ bụghị nọ na na ya adịghị na-eme big boy na-eme whatever ị na-eme enwezie problem esi ndị Igbo Union bịa kwuo na line. Of course ama m na onye nwe problem ọ na-anọ na mgbagharị ihe niile ka a sọvụọ ya. That's why eji bido Igbo Union. We are not operating on sentiment. Ka anyị gwa onwe anyị eziokwu enwe onye that love anyị ebugi ya. Igbo Union since we don't have picture now, enwe asịrị ọbụla ọbụla ị ga-akụ na this picture because any problem mere na aka okpụta onye ọbụla bụ ihe mere. So onye anyị na-akọzi onye ọbụla na-akọrọ ya ga-ama na ọbụla ihe na-akọ ọba ha n'ihe meeting ndị niile anụ ebe akịta ndị Igbo enwe ihe nwanne gị mere gị enwe ihe ọbụla ị chọrọ ịkọ ka ọ ya na-ajụọ question mmadụ ga-asarịrị gị ya. We want to move forward. I be Malaysia. I was already confused with them. I will be Malaysia, will be a problem here. Businesses. So we have to program ourselves. Listen to me, listen to me. I don't so to the authorities. Like I keep saying. Oh, but I don't respect the community. Yeah, I go I to know one I want to get 5 as now from 1 o'clock. Oh, yes, I'll be good. The foundation of this country, how do respect a community? Igbo as a community, Igbo as a community. So whatever level of that, Igbo, Union, all of this is very serious. I sentiment. When you are friends, but here we Union, by next year, a lot of lapses are already this year. We are managing this. I am upgrade. Each weapon beginning the non-Igbo Union. You never will not flash over, you not hang you on the wall. Format, you never close. Madonna, or walk her. When was the problem? Of course, I phone. Come with the Igbo Union, go come back to see I can just go here. He didn't have to format or walk her. And the women are going after 2017 or get her walk. Either than I do so, or you know your own. You know your own, they won't go to don't call it what you know. If you have a charity organization, again, You're welcome. Sammy, want to say something? Because I'm making an Igbo Union. I'm so good with myself. All this is also not so good. One more way to say that. Somebody start with one house, please. Mgbe m kọntaktịrị ndị Igbo Union, amara m na ndị Igbo Union na-abịa. Ndị nke burukwe m bịakwa na steshọn asị m bro, why your friend don't come? Nye ya na-akpọ m o na-asị ka ife na-eme na anọkwa m n'ime zie ozi onye India si ya bịawa ya bịa ọkụ chọọ n'ebe ahụ. Onye India na ama m na this boy mechara bịa ọ letara ka agwa m na the boy bịa. So ọ gaghị na ndị Igbo Union na our chairman na ndị nsogbu gba mbọ efu na ihe niile gara ọfụma gagharịa because si na wụrụ obere ihe o mere Chineke nara ekele. After 17 days, yes, ka m nọ. Ha mekwa kpọchikwa ma nwunye 7 days. Nwoke onye nwaanyị mere ha. O nwere advice m na-enye ndị Igbo Union. O nwere pattern ndị eji na and pattern ahụ e nwere daki ya na ndị Igbo ya na ndị sorry e nwere daki ya na ndị eke na ahụ. Onye nye nọmba gị onye moto gị esowe gị. Ya na fọmat mụ na ndị eke nọ na-asị m bata middleman na-ajụ ka ihe wụ middleman. Eziokwu na na-ajụ ha aghọta m what is middleman. Na-asị m na ha emechaa kọwara m. Ha mechakwa kọwara m ihe wụ middleman. So onye ọbụla dị careful biko because nsogbu dị uru and o nwere those group of people ihe a na-ataget wụ ndị be anyị onweghị ihe ọzọ ha na-arụ ndị be anyị ka ha na-aga. Eme nye na nọmba enye fon nọmba enye ka nọmba esowe gị a ga-esogide gị esoge like 2 weeks or 3 weeks ha bịa ike isi ya ayọtago na shia gị ihe niile nwere mụ eluzugo enyi ya wụzi m zoro man enweghị m nwere na so enweburu m bad news nwaanyị m dị ime nwa ha fụgo sef afọ nọ n'ime ụlọ onye m na-akọwa biko Igbo Union anyị ga na-aga n'ihu lọtago na anyị na-agbanye ọfụma lọtago at least adị m very very happy mbọsị m hụrụ ọga anyị Emeka Chibunu anọ m na moto hụ ya obi obi ezugo mmadụ na udo dị ozugbo m hụrụ ya ma na udo adị after 15 days ka a kwere ka mụ na ya hụ ọ na-abịakwa ahụ mara m na ọ na-abịa sef. So the thing is too hard. These people is too cunning so much. You cannot trust these people. You eziokwu na kwuru so onye ọbụla dị careful onye ọbụla nwere ihe o nwere advice m inwe goal ree ya eruzuru m more than 60,000 onye nwere ihe ọbụla ya ree send ebe anyị. So ọ bụ nwaanyị ma nke a nọsị na nwaanyị ma One thing to require sometimes on a out of 24 hours a game, you can spare 2 minutes and commit yourself to the hand of God. Okay? If you can be able, and the one thing about this God, I go here, nobody is perfect. The thing as much as you're able to recognize that God exists, brother, you are on the more stable side than only talking man will exist. These people, by right, I personally, we are quite opposite. So let us have it in the back of our, or even in our heart, pure, that in every day of your life, commit yourself into the hand of God. And sometimes pray against these people. Pray and rebuke them. Or what do you have? Rebuke him. He rebuke go now. And I only book out like die, die. Die. Because don't be die. So please, do they have any okay, look at that. So let us learn from things like this. Please, no Yeah. Wait, wait. We decree and declare, as we cut this cake, we shall have prosperity in abundance. We decree and declare, as we cut this cake, every limitation upon that king and Igbo, we end in Jesus' name. We decree and declare every form of lack, as we cut the cake, we cut you off in Jesus' name. And we decree and declare, none of fault shall be found wanting on 2017 in Jesus' name. We decree and declare our family shall rejoice with us in Jesus' name. By the mention of the name Jesus, we will cut this cake. Somebody give me J. Give me E. Umunna, give me A. Oya, give me U. Give me another A. Who is that A? Accident ma ọ kwụ ịdụ mmadụ ma ọ kwanye ma Jizọs name. We decree and declare that your goodness and your mercy shall follow us now onwards in the name of Jesus. May the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit be with us and surely Goodness and mercy shall follow me all the days of my life, and I shall dwell in the house of the Lord forever and ever. Amen.